History. Amara na egugo ya. Aka m agụrụ ya. Kwenye jee Ropes chọba of copy. Sand. Studies in Igbo History and Culture. Neke the topic. Ropes of Ọ ya Ropes of Sand. Ebe a ka okwu dị. Ropes of sand. Ife ọ na-enye idea bụ na nọ na ka rope of sand, how do you ka ka ị esi nwa Jele. sand? He has already exposed himself knowing where I'm about. Don't do it like that. Gụọ ofụma. Kedu ihe isi ọgbara ndị Igbo? Ọ na-ebe a nwere eziokwu. Anyị agafere nke a for colonial period. Ọkụrụsị ife ahụ na-enye. Enwere ife ndị ọcha ala ego. Ma fa ndị mụ ife nwa ndị ife ndị Igbo bụ a na-ekpuchi ekpuchi. Site na ha amaghazi curves na ha amaghazi ndị ọrụ. One point something pages. Ọ bụ anyị nwa. Ị nụrụ pim? Elu ka na-abịa. So, o nwere two professors to University of Lagos. Recently, for one Okoro, onye be anyị, nke ọzọ bụ onye Yoruba. Ha bịara i-discuss origin of afa ndị fa. Ntu Okoro, nna ịlụgo abụ n'ala Igbo si mba si good. Si mma na-echie na babalawo na Yoruba land. Ntụgharị elu si ya na na-arụkọnọ anụ ụlọ tupu alụba nke ezi. Professor nke onye Yoruba nna echiri babalawo ọsị mba sị ka ihe bịara ebe ya. I can't discuss with you. You are an outsider. Nsị nke Okoro sị all right. Unu na-abụ professors. What is the purpose of a university education? Onye asụrụ ọgbago ngo gbara nke asụrụ oje nke ọgbara kwuru n'ọfịs ndị ya ọsụcha ihe for one statement. Sị na ụmụ ife a na-akụzi na university karịa gị ka ka develop your ability to think. Nwere ife ọzọ. Nsị Okoro na ebe echiri babalawo sị who is a babalawo? Nsị ka onye Yoruba esi na ịgụrụ babalawo mana enwere babalawo yi ala who is a babalawo? Nsị ụlọ asụcha na babalawo means keeper of secrets. Keeper of secrets. Secret. Ife a na-akụ ife a, people write on what they don't understand. Onye a soro ndị ọzọ eko na ndị Igbo did not invent any system of writing. Enyi m nwoke na Ogidi, Ifemesie professor, o dere ya na ndị Igbo. Ibido na the march nke anyị na-emenu, ọ gịnị bụ writing? You have to, know what to say. Even though crown work, they've not done field work. Not only that Igbo invented writing, they also invented post-literacy. Post-literacy. Yes. Yeah, na-agụ ya akwa oge aganarị m maka m na-anọgide na ebe m na-eje ndị late. So, anyị anọghịzi na colonial system. Anyị abaana pure intellectualism and fact. Facts. Facts. O nwere ike ihe emekata wee berie fact. N'eziokwu. One of their colleagues ka onye akụkụ Nnewi dere akwụkwọ n'ọfọ. Excellent book. Did a lot of research. Ka onye dị ha nọ. Kedu ebe ọ na-aza akwụkwọ ya, o dere akwụkwọ n'ọfọ efubere. Akwụkwọ ọfọ. Ọfọ. Ọ bụrụ ifesi. Mba, ọ bụrụ ifesi, ifesi ewere ya ọhịch. Already, yes. Yeah. Ka ebe ọ na-aza akwụkwọ ya dị upstairs. But who is O misiri ya. a very important issue on ebe ndị Igbo jigasịrị ọfọ, mana ebe a mara ya na ọka ọma. Onye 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 onye. Ege ntị. We are all agreed na onye ga-ede banyere Igbo ya ama asụsụ Igbo. Anyị ekwurịta naanị ya. But I pointed out, ọhawa Igbo nke anyị na-asụ ka ọ ghara ịmara bụ na ịmara na ọkpụkpa na o nwere nke bụ Igbo mbụ. That is unu afa. Ya bụ onye ozuzu and onye ga-eme research Igbo ga-amụta ya. That was why bịa kedu cheta Chukwu ya ka m ji nye people a gift at page 90 after God is bịa volume 2. For the first time gwafa. Sir? Kedu okay, jee weta after God is bịa volumes 1 and 2. Come, kedu ife ọzọ ị ga-eweta? The match. Eh? Ọ ji march. Igbo people. Ee, wetakwu ya. Na-ege ntị. Nkwatụ na is based on Alpha Musica for the first time which is the only sound in the whole universe, which is the mother of all the alphabets and languages. All the Igbo. So, nyefe point alpha out. Man na-abụ ma the language of ma ba nwere ike because enwere m time to talk to anybody on it. Gwafe ọzọ Igbo ndụ. Gwafe one lady only. N'Ọka. N'Ọka. Yes. O ruo na more than 10 years. Ndị ọzọ Igbo ndụ, o nwere onye bịara jụ gị banyere ife gasị no. Ọ na-enwere no. Ọnụ ya anwụọla, ọzọ Igbo ndụ anwụọba last December. So, people don't want to do research. Achọghị eziokwu. Ọ dịkwa egwu. Elo n'oyibo ka ị ma na ọ ka mma ihe atụ oge ọ ka mma n'ọnụ oyibo. Ịsụba ya n'Igbo anyị anwụde gị ozugbo. So, ya eme agha. Ife m ji point akwụkwọ a, na professor of history, especially in Igbo history, Gokene Bonsai nọ. Ego a tekiri ebiri ka mesi chọrọ ya. Ego chee gwa m ebe ịfụ. Ọ emechaa ka ọkịta. Isi mụ gobe ya. Mba, ọ bụrụ kịta. Ee. Take note, chọwa ya bụ akwụkwọ. Eziokwu. So, ife m ji ekwu bụ na Igbo tọrọ atọ. Yes, a na-achọ ka atọpụ ọtịta maka ha nwere. And we are trying to see what we can do to Yes. Maka ife anyị ji ọ na-achị. Ukene browse Kene 2 days. They are from Ọkpọnkụ Abụ. Chinua Achebe debere the forward of. He nwere 75 poems in Igbo. O mere eme. Translate a few of them here. I can get translate the rest. Chinua wrote a forward. Chinua anọzikwa n'isi. Gone to mmadụ na-agwụ agwụ n'ala Igbo, anyị eme gịnị? So ndị nọ ala, onwe onye nwere ya na-edeti ebe a. Na be mba a na-abụ agụ. Prof, ka ebe anyị ga-enwetagasị ụmụ akwụkwọ a, ọ dị na bookshop? Ejigbo m. Ịfụna problem ndị Igbo. Onye Igbo ga-ezughị n'ụzọ bụrụ na afịa ka ọ fụrụ osi ebee ka ya egota shoe. Make use of your eyes. Ma ịghọta ebe a na-eje, ebee ka a na-egote afọ akwụkwọ? Answer. Bookshop ebe And library. Good. Gịnị bụ university? Let me ask you. After you are a graduate, aren't you? I am. Ebe ka ijere akwụkwọ? Agụ m na Bigard Enugu na Unizik. Unizik. Ọ gịnị bụ university? University Mahadum mụa mere philosophy. Very good. Very good. Okay, good. Ọ gịnị bụ university? University, dịka isi wee kwuo, like ability, ebe a na-akụziri gị otu e ga-esi wee reason. A ga-akpọte gị n'ụra inweghị ụbụrụ nwee mgbe ụbụrụ bụ gburugburu afọ gị ya. Ọ ga-akpọte gị n'ụra ikpe ka ị thinking ability. University starts and ends with library and society. Ndị fụrụ ebe a bụ ndị na just na-akpọte gị emuzu ka ma na ya eteta. Ejere m University of London, Cambridge. Ndị be anyị na-abụ eje university fa gụọ prescribed books, gụọ prescribed articles, nwee ma first class, apụtazie, they have not been through university. What is knowledge? There is only one knowledge, and that is knowledge. Ị gụrụ philosophy. I'm sure if you know any books on maths. Have you? Ọ na Mathematics. Mathematics. Anyị merụkwa philosophy of mathematics. Ifugo. Have you seen? Mana agụrụ m mathematics na secondary na college. It's a product of colonial education. All the books in the library are your books for your course. London University of London. 50, 50, 50, 50 colleges making up the University of London. They distributed within 50 miles of London City, ebe the Senate House. Many of them are going to private universities there. Anyị nwere nke a na-akpọ Senate Library. Ọ nnukwu tower ọsọ akwụkwọ. Ịgụọ engineering, ije Imperial College. Epụta ị na-achọsa akwụkwọ engineering. Ịgụcha, enwee first class, you have not been to a university. Arụ dị mma. Ekene na mọsa na ndị otu. Ndị na library. Otu na-emechie library after 11 in the night. Ọsọ ka anyị esisi ma gbalidozie wee ruo Holborn. We catch the last train to Ealing, 62 Warwick Road, MB. To catch the last train. The man on 1 hour on the train. And I say, see me here. Ị na-emetụrụ ya ka ọ na kwado kwado. Cambridge nwere library and each college nwere. Most students ahụ, they don't read. Mgbe ọgụcha nke professor si aga egwu a, you haven't been to university. Mmadụ ga ya. I jee n'afịa ebe a na-eregasị books, you can pick very old books and run the library. Because ọ bụla book a chọrọ ka ndị kịta mara about. So, ebe anyị aghọta, enyi m nwoke jee Unizik. It's a very good university. Mana ama na sị ife igwe ọba akwụkwọ philosophy dị ya. Ọha ejefu university mana ọ fọrọ nwantịntị. You know what I'm going to do? But at least is a lifelong So, you guys. What you call it? Mount Sinai, ekere anyị ebe a. Igbo lunar calendar. Nri heritage. Hai. Enwere ike ike nwune. Ike makụ. Ezigbo enyi m nwoke was librarian for University of Nigeria. Ee. Onye Nri. Ee. Topic ya means na ọ ghọtaghị ihe ọ na-ede. Are we on lunar calendar? We are not. Kalenda ndị Igbo ya hapụta, that's what we are working on. Ee. Eziokwu. Ee. The moon is one of the indicators. Ee. Mount Sinai, ọ bụrụ na anyị nọ na lunar calendar, Ee. ndị Igbo anyị na-eme nke a na-akpọ ọnwa ntụfu. Ọnwa ntụfu. Ee. Ee.